Kedu nke na-emenụ? Kedu nu ka ya wee kesi anyanwụ otukwu etukwu ka ọ makpu amakpu? Anyị sị ka anyị jiri ohere a wetara ụnụ oge ndị Igbo, ka anyị jiri ohere a kwutukwa ife gbasara ndị Igbo. Anyị mara ọkwa ife onyonyo anyị kwadoro ime, dịka anyị si wee kwu, anyị si ndị mmadụ tụta na ya alụ kedu ife anyị ekwu maka ndị Igbo. Onye chọkwara ịbata ka anyị na-eso nwekwara ike ịbata, nwee ife ị nwere ịgwa ndị Igbo, ịkụtụrụkwa anyị ka ịbata n'okwu a na-ekwu. Etu o si wee dị mgbe m kwuburu maka ife a, ụfọdụ asị, mgbe ndị mmadụ na-ede ife anyị akpagasị, ụfọdụ asị gbasalụ Nnamdi Kanu. Ife ọha na-akọwata awụ kedu ife anyị eme kpọpụta Nnamdi Kanu. Unu na-eche anya, unu afụkwananụ na emeghị ife anyị eme. Ife niile anyị eme gbasara ịkpọpụta Nnamdi Kanu emeghị ya. Ọ dụzi ndị ọkaiwu n'aka. Ndị ji Nnamdi Kanu wụ Nigerian gọọmenti. Ndị be anyị emeghị ife anyị nwere ike ime. Emekwananụ sit at home ka ọ ya wee mee o metụ ndị mmadụ n'ọbara. Mana unu n'anya, unu afụ na ndị aka jie ka jie. Asị m kwuo kịta ife anyị nwere ike ime wụ ichelu maka ikpe na-achọ ịmalite, ikpe gbasara ọnụnọ ọ nọ na DSS. Ikpe na-achọ ịmalite. Ife anyị nwere ike ị na-eme wụ ụbọchị ahụ ndị nwere ike ịbịa na kọtụ ehie nne, enwe ife a na-akpọ solidarity maka ndị kwenyere n'ife ọ na-eme. Ọ bụrụ na ikwenye n'ife ọ na-eme, ịbịakwa kọmpọtụ onwe gị. Ọ dị ife ị nwere ike ime maka ya sị ka ije gbawa DSS ka ị kpọpụta ya. Anyị enwebeghị dị ike ahụ. Ife nwere ike, ndị be anyị nwere ike ị na-emekịta awụ ụbọchị ọ na-abịa kọtụ, ọ na-abịa enwe ife na-aza solidarity nya ndị na-agwa ife awụ ndị kwetara n'ife ọ na-eme. Ife ndị ekwu ife ahụ na ofu onye si na ajụ m ife anyị akpagasị taa gbasalụ Nnamdi Kanu. Mana asị ka m kwuo na Nnamdi Kanu kwesịrị ịpụta, o kwesịrị ịpụta. Kedu ife ndị ekwukwula ife a? Ọ na o nweghị ife ọzọ, maka na ọ pụta ọgba aghara dị n'ala Igbo ya agbatunata. N'eziokwu ọ maka na ọ nọ ebe a ka ọgba aghara ji wee kpanie n'ụdị ọkpaniri. Akpọpụta ya, ọgba aghara dị n'ala Igbo ya agbatu. Ụnụ maka esi wee gabụ wee lute ebe anyị nọ na-eji eji. Ndị DOS wee kwuo sit at home, ndị IPOB ọ sit at home ahụ ka anyị nọ na ya. Ha kwuchara ya, jụkwa kacha ya Sam Ekpa bịakwazie si nọ ya na eme dị sit at home. Nya ka a na-eme nga ịnọ n'ụlọ ụbọchị ọwụ na Monde. Ọnya ka a na-eme. Mana unu nekwa anya, jizie na ile unu gụọ ezo n'ọnụ. Sit at home oziri ozi, ndị na-afụkwana ya na oziri ozi sịrị n'ọnya mere na aka na-echeta Maazị Nnamdi Kanu na ọ bụrụ na aha eme na aka echefugoro ya. Unu nekwa anya fụ na ọ dị ka eziokwu ọ dị. Mana ama m ofufe m chọrọ ị na-ekwu, akpọpụta Maazị Nnamdi Kanu, ihe ọkụ a na-enwu n'ala Igbo ya agbanyenata. Onye ọ na-ama n'eziokwu, akpọpụta Nnamdi Kanu dịka o si wee kwu na mgbe ọ pụtara, mgbe a ekpere ikpe tupu ụbọchị nke a ya amụghị. Ịma na ikpe nke ọzọ ekpere ụbọchị ya onwekwa onye agwalụ anyị amụghị na ọ na-abịa ụlọ ikpe. Mana tupu nke ahụ ọ bịalụ, tupu nke ahụ o nwere ife ọ na-ekwu. Awa abụọ ka o nyere okwu ọkụ niile na-enwu n'ala Igbo agbanyụọ. Maka na ọkụ a kedu ife o ji wee gbawa maka na eji ọkwa nyanwa nwere ike ịgbanye ọkụ a. Nigeria gọọmenti na ha amaghị ife anyị eme. Asị ha ama ife anyị eme, ha mee ife a kwesịrị ime. Ebe a ka nsị ka hapụ nke a. Ife ọzọ anyị na-ekwu gbasalụ
ọnwụ dị na Nollywood nke ụnụ manọ ndị Igbo na-achịkarị. O nwere ka esi wee nwụ ụbọchị a anwụrụ hinne. Ụfọdụ a na-asị ọ gịnị melụ eji anwụla etu a. Ụbọchị a ka m na-ene n'otu ife onyonyo na Facebook, otu dibịa wee na-akọwa na ife mere eji anwụ na Nollywood nke ọka nkụ a wụ na ife ha na-egosipụta na Nollywood awụghọ omenala ndị Igbo, ya custom, tradition and ọdịnala ndị Igbo. Ife ha na-egosi na-eme ndị mba ọzọ n'akụkụ ụwa dị iche iche a na-afụzi ndị Igbo ka ndị Igbo ọ dị njọ. Dibịa wee na-akọwa na ndị mbụ na ndị egede wee wezie iwe wee kunie wee bịawa ọgụ n'ọha na-eti ndị a na-anwụgasị. Kedu ka isi wee fee ife a? O nwee ife ị nwere ikwu gbasara ya, tinye na comment section ka ifụ. Ụfọdụ na-ene n'ife a kịta anyị na-eme, ụfọdụ ya abata mgbe anyị mechagoro, maka ọnụ nwa ya ekwu ka anyị esiga na nka. Ụfọdụ ya abata mgbe anyị mechagoro, nkwa ife ị nwere itinye ọ nọ mgbe anyị mechagoro itinyekwa anyị afịa. Ife ọbụla idele ebe a anyị emecha kwuo maka ọ wụrụ ha na ọdịmma okwu ikwuru, anyị emecha kwuo maka ya. Kedu ife na-akpata ọnwụ na Nollywood? Ụfọdụ anyị makwara nọọ ndị enyere poison. Ọtụtụ ndị nwụrụ because of maka na enyere ha poison. Anyị ma ọtụtụ ndị nwụgolu. Unu nukwuru ife mere ụbọchị a nke nwanne anyị nwoke si n'Enugu, Junior Pope. Ụfọdụ asị na agbawuru ya agbawu n'ime mmiri. Ụfọdụ asị na mmiri chọrọ mmadụ. Ijekwuo na Lagos, o nwere ụdị ife emume ha na-emegasị si na mmiri na ọka wee merụọ mmiri. Ụfọdụ asị na ọnwụnwa mmiri. Ọtụtụ ife ka ekwugolu. Anyị nwee ike ịma ife mere, mana ife gbasagodolo anyị ebe awụ ọnwụ a na-anwụ ohigo nne, ka ọ maka na ndị awụ ndị nọ na ife a na-akpọ limelight, ọ maka ka eji anwụ etu esi anwụ, ka ọ maka na ndị mbụ na ndị egede na-ewe iwe. Kere ife ichere, achọ nke itinye ọnụ n'okwu a. Ịchọkwa na ịbata na screen ka anyị sụkọọ. Kele ife ichere na-eme ka ọtụtụ ndị Nollywood nke ịma nọ ndị be anyị na-achị, ọtụtụ na-anwụ n'ime, a na-anwụsizi ike, a na-anwụ dịkazie ka ọsọ ha na-anwụ, n'agbanyeghị na ndị awụ ndị nọ na limelight ndị anyị na-afụ n'ikuku fụ ehikwehi, mana ọbịa dịka o nwere nsogbu dị. Ha anwụsịchaa na ndị niile akpọrọ ndị okenye. Ụbọchị a Mr. Ibu na-anwụpụ, ọ dịka n'izu ụka ahụ onye ma anwụọ ka ezi afe mmụọ na-agọ anwụọ. Zak Ọjị ka na-arịakwa, ọ nọ n'ụlọ ọgwụ. Nenecha na ya anya. Ụnụ mana oge awa oge anyị si ka anyị were kparịta ụka maka ndị Igbo, maka ndị chọrọ ikwu okwu na ụdị ife anyị ya na-eme n'ọdịnihu. Onwe ajụjụ ife ị chọrọ eji jụọ, etinyere ya ọha esoro wee saa agụ. Nke ọzọ anyị chọrọ ikwu maka, anyị achọghị igbu oge ụnụ. Nke ọzọ anyị chọrọ ikwu maka ụmụ nwaanyị be anyị a na-anụ n'obodo oyibo. Ha lụzie obodo oyibo ha ghọọ ife ọzọ. Anyị emebugo n'ife onyonyo anyị mere ebe a. Ụmụ nwaanyị be anyị asị anụcha eluzi obodo oyibo aghọọ ife ọzọ. Nwoke ejere obodo oyibo na-emere ọfụma, na-eme ọfụma, na-ezite ife ya na ndị be, ma na-ezitelu ụmụnne ife. Ọnụzie nwaanyị kpọgota nwaanyị obodo oyibo. Ọtụtụ ndị akpọgo m nye m ife onyonyo ha ka m gbasa ebe a, ndị nwunye ha megidogasịrị. Kedu nke anụrụ nwaanyị ọ na-eme nnọọ ọfụma, akpọfe ha na obodo oyibo. Ndị be anyị, o nwere ife unu kwesịrị ị na-echeta. O nwere ebe unu si. Ọ bụrụ ife niile ndị ọcha emena. Ọ dịka ife adịka ịbịa epie ụmụazị tarị, anụ na epie ụmụazị tarị n'obodo oyibo, ha eje kpee ewu abịa kpọrọ. Mana akwụkwọ nsọ gwara anyị spoil the rod and spare the child. Mana ndị ọcha
gwara gị ife ọzọ maka na ị nọ n'obodo oyibo, itizie nwa gị ife ka o wee dịrị ya mma, nwa ga-eje kpesa, ụmụ nwaanyị na-emekwuzie. Anụ n'obodo oyibo nyere ụmụ nwaanyị ikikere nke wụ na ị nwezikwa ike ịbara nwunye gị mba. Eluzie ebe ahụ, nwaanyị esi ebe a kpọrọ o nwekwara ike o nweghị ife ya na famili eji agụwugo ha, nwoke agbaala visa mere gị ife niile, kpọpụzie gị obodo oyibo, iluzie ebe ahụ karịa nwoke. Ndị be anyị ka efunu nwere ikwu n'ife a, ọjọka ịhafụ nwoke nnọọ ndụ ya na-aga nnọọ ọfụma, ọ na-eme ọfụma, ọ nọ ozitere ndị be ha ego, ya na mama ya na-aga ọfụma, anọkata asị na abịa nụta nwaanyị nwunye ya nọrọ na be anyị na Naịjirịa na ala Igbo, anọkata asị ka akpọfete obodo oyibo dịka nwunye mmadụ na-anụ. Ọ wụla ezigbo ife, ka nwunye m fụkwuo obodo oyibo. Nwaanyị abịa ebe ahụ nwetazie ọrụ, lụta $10, lụta $500, lụta $1,000, $2,000, ya na nwoke ahụ alụ. Ka m gwuo na eziokwu ndị be anyị n'ala Igbo, nwaanyị na nwoke ahụ ọ nwoke ewu onye isi ezinụlọ, ọ bụrụ nwaanyị. Onwe mgbe eji mee etu a, aha m ekwuzi ka emekpa nwaanyị ahụ, mba, mana onye isi ezinụlọ wụ nwoke. Ọ nwoke ka Chineke mere, ọkwa na ikwenyere n'akwụkwọ nsọ, ọ nwoke ewu onye isi ezinụlọ, ọ bụrụ nwaanyị. Onweghị ebe ọ nwaanyị. Enwere ike ọ na-eje Beijing conference, ma ọ na-enọ na Canada, US, ma ọ na-enọzi na-egugo ọtụtụ akwụkwọ, agwaghị na nwaanyị ka nwoke. Ọnya akwa ifuru ndị a na-akpọ onwe ha feminist, ekweghị m na ha. Onweghị mgbe nwaanyị ji ka nwoke n'ebe ọbụla, mana omenala Igbo ọ maka ndị ha na di ha na-eto ọgbọ, emeọzi agwa dị gị okwu, ịfụgo ụzọ, ịfụgo ife, okwuzie ofu ikwuo iri, ọ kpọpụgoro gị obodo oyibo imepe n'anya. Ụfọdụ na-emekwuzi agbasaa ụbọchị a ka a na-eme Igbo Day, wee nebali anya nsị ka mmagoro ife etu kele ife a na-emere Igbo Day a, wee nụgasị akụkọ. Ọdụ ọtụtụ akụkọ a na-akọ, ma ndị be anyị di na nwunye anọgide ọgụ, asị na nke nwaanyị sowuru nke nwoke, nke nwoke sowuru nke nwaanyị. Ndị be anyị ọbịa ọdụ ka ya sị na anyị nwa na anyị mụta ọkarịcha, anyị na-amụta karịcha, anyị mụta nke ọjọọ, anyị amụta karịcha. Nwaanyị kwesịrị ị na-ehuwere nwoke isi, ọwụrụgodị na ịka dị ka mmalụ na-atụ. Unu ma onye wụ former president of Germany, nwaanyị Angela gịnị nwa, ị mana nwaanyị ka emere interview, nwaanyị wee na-akọwa, ị mana ka ọ ka president, ha enweghị ndị na-enyere ha aka na-agba odibo be ha. Nwaanyị ka na-asụrụ di ya akwa, o tinye washing machine, ọ sụọlụ di ya akwa. President of Germany, ị ma na onye ka ịwụ na Germany ịbịafe ya aka n'ụdị ọkwa ọ nọ, mana nwaanyị ka na-asụrụ di ya akwa, na-ehuwere di isi. Ebe a enye gị obere ọkwa nwanụ, ị ghọọ agụ. Okwu gaghazi ahịa ekwezi ekwu okwukwu, di gị kwuo ikwuo. Ụfọdụ na-akpụrụ di ha kpọchie, enye di ha kọndishọn, di gị ya na-ayọkwụzi gị ayọ ime ife o ji wuru nwoke. Onwe ifunu nwere ikwu na-etinye. Achọrọ m ịba na nke ọzọ, nke a emetụ obere ọnụ, anyị emechie. Ife gbasalụ ndị be anyị nọ ka m jiri Malaysia wee maa atụ, mana ife a na-emekwa na South Africa, ọ na-eme n'ọtụtụ ebe ndị be anyị nọgasị obodo oyibo. Ife a na-akpọ kọọtụ, otu nzuzo ọjọọ gasị. Focus onye na-aza focus, who does that? Hey, yeah, ife Junior Pope na-ekwu kewe. Mana ka anyị continue ife anyị na-ekwu. O nwere ife mere ọfụ a, olugboghị ofu izu ụka,
ndị be anyị nọ na Malaysia, ọ bụrụ sọ ndị Igbo, ndị ọzọ socha, ma ndị ofe mmanụ ma ndị edo ha ncha. Mana ife anyị na-ekwugodo gbasara ndị be anyị, okwu niile anyị na-ekweba maka ọdịmma ndị be anyị. Unu nekwu anya kedu ife akpọ chanel a, Igbo Area TV. ndị be anyị biko nụ, ama gwa ndị ọjọọ mana ama na o nwere ndị dị mma. Mmadụ na-eji obodo oyibo, ọtụtụ na-eji obodo oyibo. Kedu ife aja ejele obodo oyibo? Ife a na-akpọ greener pasture. Ị na-eji obodo oyibo ka ịkpata ego, maka na ọbịa dịka ọ dị mfe ebe ahụ. Iburu uche n'uche nọ ife a ka iji ejele obodo oyibo, ị kwesịrị ịma ka isi ebi ndụ ebe ahụ. Ụfọdụ emebisigo obodo ha ebe a, ghasasịcha obodo ha, baakwa n'obodo ndị ọcha na obodo onye ọzọ ka ha je ghasasịa. Ọ bụrụ ngụwa ka mmadụ ya sị ka ọ dịrị ya mma. Ebe anyị jere na Malaysia ya na-ewi ọfụ a. Achọghị m ikwu maka nke South Africa. Achọghị m ikwu maka nke South Africa. Ndị be anyị ga Malaysia. Waski Henry nna afụrụ gị. Onye nke m, Waski Henry, onye nke m afụrụ gị. Daalụkwa. Ndị be anyị jere gasa Malaysia. Ọtụtụ ndị be anyị nọkwa na Malaysia wee ezigbo mmadụ ka ha wụgasị. Mana ụfọdụ na-ejezi kịta n'ụdị ụzọ ọjọọ. Ha nọcha na court. Abịa so mgbe ije ife dịka na ịbala obodo ọfụ. Court ka ijere elu n'obodo oyibo. Akwechi na ego ka ijere ịkpata izinata obodo. Ịma na ego ha na-ada ụda. Ịbịa gbanwee ya, iwere emepụta ife ebe a. Mana ụfọdụ ndị be anyị jeziri ime ife ọzọ. Ụfọdụ ka a na-egbu buru ozu nata, ụfọdụ enyi ebe ahụ. Ọtụtụ ndị be anyị nọ na Ethiopia prison. Ha na-ezitere m ozi. Ịma na Ethiopia prison na o nwere ebe ya nọrọ, enyewu fon. Ha na-afụcha ife anyị na-eme. A na-ezitere m ozi. Ụfọdụ mgbasa ama na ọsọ mụnwa ka a na-ezitere ozi. Ha na-ezitere ọtụtụ ndị na-eme ife social media ozi. Ndị be anyị nọgasị na prison, especially na Ethiopia. Ha bịa enwe ha na ka esi nye ha ekwentị, ha akpọwa anyị nwa. Biko nụ gwa ndị gọọmenti anyị ka a transfer anyị, ka e buru ha bubata ha na ebe mkpọrọ dị na Nigeria, ka ha nọzi ebe a wee nọtọpụ ife a kwesịrị ịnọ n'ụlọ mkpọrọ Ethiopia. Ị na-anụ? Ọtụtụ ndị be anyị, kedu ife mere n'ihe eme ife n'ihe ebe ibu n'uche na ọka ije kpa ego, kedu ife ijere ime n'obodo oyibo? Ka m gwa unu ndị be anyị n'eziokwu, onye na-ebu drug ọdụ against the law. Ịmara ife obodo na-asọ emerie, imela obodo ahụ ibili ọfụma. Ịnọ na Nigeria kpata ego adịghị izi. Inwe opportunity pụọ, nna hazie ndụ gị, mara ife, focus on the goal. Ọ bụrụ ife ọzọ ka ị bịara ime. O nwere otu nwanne anyị mụ na ya na-asụ na Lagos mgbe ọ dị ka ọ na Ọstra. O nwere ụbọchị ọ bata nke neche na-edowe n'ahụ ndị Nigeria. Nna achọpụla anyị ife. Asị ndị nke gị. Ọ sị nnọọ ma ife nna achọ. Agwa ha omie mana ọ sị nnọọ ma ife nna achọ, mana na ha nwa si ha egonye ife. Nsị ya maka gịnị? Ọ sị na ịma ife ha na-eme n'obodo oyibo ka ha wee survive. Na ịmara ife ha na-eme n'obodo oyibo ka ha wee survive. Na onwe ife ọ na-egonye onye ọbụla ebe a. Ọ sịrị na nsị ya kere ife na-alụ. O wee sị m nọ na nwe junction ọ na-anọ n'ụtụtụ, mmadụ bịa onye ife nyanwa welukwe na junction ahụ, o wejee na junction ọzọ, onye ọzọ ewere na ọlụchago nke ụbọchị ahụ, ọ nakpuo. Ị na-aghọta? Ọ sịgo na ọlụchago nke ụbọchị ahụ nakpuo. Ị na-aghọta? Akwa ịghọtara ife ominu ife ka ọ na-emove. Kedu ife ọ na-emove ife a? Ife a ka ijere obodo oyibo ime. Akpụrụ gị akpọchie, enwere ike nye 20 years tupu ị pụta ịkacha ana ife ahụ ijere ịchọ n'obodo oyibo. Enwetaghị, imechikwuru ndị be anyị ihu maka afọ ahụ. Ndị be anyị amụghọ n'ụzọ ka a na-emechisila onwe ha.
ee makwa ndị anyị wụ arịacha ụnụ na Naijiria arịawa ụnụ n'obodo oyibo ịmakwa ndị anyị wụ anyị na-akpọchisi ụzọ anyị. Kedu ife mere na Dubai ụbọchị a ebido deport nwanne be anyị hinne ife eji edeport ha emejugo saịdị ahụ. Ndị Dubai si na iko ha ejugo ndị Dubai nya United Arab Emirates si ngwanụ ka anyị ghara ị na-enyezi ndị a visa, ma ndị enyegasị visa ọtụtụ pụrụ apụ a na-akpọchisi ụzọ. Ụnụ amụghọ n'ụzọ ka ụnụ na-akpọchisi, a na-eme tighter visa restriction. A sị na nwanza na-elu ule na-esi isi oche na ọ na-aha mmanụ, a na-etogo eze ndị court one na Malaysia, a na-anasị title ma amaghọ gasị kedu ife eji title na-eme. Ọ title ka ije n'ime n'obodo Igbo nya mere ka m gwụ n'eziokwu asị eze ndị Igbo ọpụ ha ana n'ala Igbo, even ndị anọ n'ala Igbo ha megharịgadịcha ha. Asị eze ndị Igbo ọpụ ha ana n'ala Igbo, Lagos, Ghana, Malaysia, onweghị ife mfụrụ ụka, onweghị ife ewu, maka ndị niile asụcha n'ife a na-ewu ife ọjọọ a na-eme. Eze ndị Igbo na Malaysia onye ezijelego eze ndị Igbo ka ijere ichi ọ dị egwu na nụrụ ma ndị asụwụchalụ ndị amagasịrị mma ohi dị nne. Ụfọdụ agbajichanụ na boda Malaysia ọtụtụ ebe maka ndị eke nọ na Malaysia achụgharịwa imechana gbafere nwaanyị iche ho. Gịnị mere na iche ho ka iri ụgwọ ọrụ? Ụfọdụ agbafusicha na ndị mere emego mpụ gbafusicha. Ife nna akọ na ndị be anyị na-emechi ụzọ, anyị na-emechisi ụzọ anyị. Tupu anyị emechie ife nke a ka anyị bidokwa na ife na-anụ anyị kwuru na mmalite. Onwe ndị ziri anyị ozi si anyị maka Nnamdi Kanu. Anyị wee sị na anyị emeghị ife anyị nwere ike ime. Ife gbasara Nnamdi Kanu ịpụtaziwo ọdụ n'aka gọọmenti Naijiria. Nnamdi Kanu nwekwara ndị na-agbari ya mbọ n'ụdị ụzọ ikpe. Unu na-anya fụ na emechaghị ife nwere ike ime, mana ife m chọrọ ikwu bụ na akpọpụta Nnamdi Kanu ọ ya nyela ya aka hinne. Unu na-anya fụ na ụdị ọgbaghara dị n'ala Igbo na ọ maka na eji Nnamdi Kanu. Nke ọzọ anyị na-ekwu maka ọnwụ dị na Nollywood. N'ọkịta ka ị na-abata, ị nwekwara ike tinye ọnụ n'ife a na-ekwu ọnwụ dị na Nollywood. Onye dibịa wee sị na ife kpatara eji anwụ ụdị oke ọnwụ a na Nollywood wụ na ndị a na-etebọ omenala anyị. Na ọtụtụ ife a na-egosi na Nollywood dị n'ụdị omenala anyị wụ ife ọjọọ na ọha omenala anyị. Ndị nna nna anyị ndị mbụ na ndị egere wee na-ekunizi na-etiwu ha n'agbanyeghị na nwekwa ndị nwụrụ na poison na nwegasị ọtụtụ, mana ndị ife anyị mahụ na ndị Nollywood na-anwụ ọtụtụ. Kedu ife ahụ eme na ife a? Na-etinye kọmentị unu na kọment sekshọn, na-ekwunu na-edenu maka anyị abịakwa n'ọzọ. Anyị na-emezi oge ịkpakọrịta ụka ndị Igbo. Anyị emepere WhatsApp group WhatsApp ebe anyị anọ ife anyị kwuru ebe ahụ anyị pụta anyị akpakwa ebe anyị na-akpa nkata dịka ndị Igbo. Ife anyị kwuru na WhatsApp anyị apụta na-akpakwa ebe. Emechaa mma etinye nọmba onye chọrọ ịjoin WhatsApp group ahụ ọ join ọ. Ife a na-akpakọrịta na ya ife ndị Igbo, nkata ndị Igbo ka ya na-akpa na ya. Okwu nke ịtọ anyị kwuru, tọpik nke ịtọ, ụmụ nwaanyị be anyị nọ n'obodo oyibo nke ha lụzie obodo oyibo ha aka di ha kazie onye ọwụna. Ọtụtụ ikpe ka a na-ekpe na Igbo de nwaanyị mawuru di ma ọ na di ya mawurie. Enwezikwa ike ịpịazi ụmụazị tara, ịpịa ụmụazị tara, ụmụazị ya rịpọtụ nwaanyị obodo ha nọ nyelu nwaanyị melu nwaanyị sikarịa nwoke. Mana nke ahụ omenala Igbo. Ị na-esokwa ụzọ Christianity nya Baịbụl mere na nwoke ka nwaanyị, mana ọwụghị na nwaanyị wụ ife anyị ejizi na
na-eficha ọkpa mma, mana nwoke ewu onye isi ezinụlọ, nwaanyị na-esonye, anyị akparịwo nwaanyị. Nke ịta kwuru maka ndị be anyị nọ na court na Malaysia ma ndị South Africa, anyị na-afụ etu esi egbugasị onwe ha. Ọ ife mwute etu esi na-egbu ọtụtụ ife ka anyị na-afụ, ma ndị na-agba ama ma ndị na-esu imi. Mana otu ife m chọrọ ịgwa ụnụ na mmechi, ị na-ebu drọg ọ dịghọ mma. Ọ dịghọ mma. Nwoke anyị esi kwado ị na-ebu drọg ọ dịghọ mma. Ị na-ezu ohi, ị na-enyere aka na-emuvu ibule si ebe a idewe ebe a, onwe nke dị mma. Ụfọdụ ya agba ya mbọ ka a na-agba, ọ dịghọ mma. Ịmara iwu obodo na-asọ sọọlụ ha ya. Ebe a ka nsị ka nhapụ ya ndị be anyị. M na-ekene ndị sonyetara anyị n'ife anyị na-ekwu. Anyị amakwa ọkwa ọzọ gbasalụ ụdị nkata anyị kparịta. Mgbe anyị achọkwa ime nke ọzọ, anyị amakwa ọkwa ya. Daalụ na hinne.